ụmụnna abịagodonu bịanụ na-abịakwa m ọzọ. Enwee efe nwanne anyị nwaanyị ukwu sista achọrọ m ka m gba nkịtị ka ụmụnne anyị nụ ife ikwu. Ọ bụrụ na fa anụsịsịa o nwee ife mba egosifa ngwa gaa n'iru, anyị na-ege gị ntị. Agba nkịtị aga na abụla dome agba nkịtị aga n'ọkọta mee agba nkịtị. One day ti nwoke abanyezie n'ọdọ anị ọ bụ ebunyezie efe egbe mgbe ha anya dị unprepared. Anyị chọrọ ịnọkọ ọnụ kịta were ofu ebe dị prepared. Ama mkpụzi anyị ka esi gbaa na 1996 mana ọkwa ma ikwete ka anyị nọkọ ọnụ then meseji ọzọ anyị ji na-abịa bụ na oge eruole ka anyị naba jedozie ebe anyị. Enwere onye ese m property ọkwa onye dị ndụ na ama ebe property onye dara ada ndị dara n'ihe ya eme amachikwa ebe property anyị nwekwa property n'ụlọ were ike ile ọkọ ya nke mma anọkọ ya anọ ka mma mmadụ na-ebi n'ụlọ. My own property ụlọ m nwere na village ka nke m nwere na Gbagada mma ọtọ ọnọ ndị alọ ka nke osibe ka ya lọkụkwa nke fa ka anyị siwere ọkọwazie n'ụlọ ka anyị mara ka anyị esipụ na village business anyị ụlọ ọfụ trade fair. I rụọ trade fair n'ụlọ ndị Hausa ga-abịa azụ anyị, ndị Yoruba ga-abịa azụ anyị afa ụlọ maka nso efete trade fair. Ọ bụghị oge ekwukwe anyị ncha anyị na-arụ ọrụ na-enye unu nri na-enyere ụlọ aka. Ụlọ achọrọ ịrụ ụlọ ya na-akpali anyị imepe news ibe akwa Adanna ife ikwu abụrụ asị ịghọtago. Ma ihe dị na ya bụ na be anyị adịgo complicated. Sista enwekwana iwe enwere oge ị na-ekwu okwu esi ọzọ dịka ibie ka anyị na-anọ n'onwe ndị na-ekwu okwu property n'ọkwa ya dị ndụ. Okwu anyị kwu o metụ ụmụ Igbo ọtọọchị mana sista nekene anya nekene ebe ahụ anyị na-anaga ka ọ dị nekene ebe anyị ka ọ dị. Ya bụ sista iji anya gị afịa nke a bụ nke mmiri ka anyị na-egosigo. Nwanne anyị nọ n'akụkụ kwesịrị na-ekwusị hei si kpọba ndị mmadụ ndị a bupụtebenu ngwa afịa ụnụ ife ọ na-etidebe ebe a bụ Jizọs. Sista ka ịghọta na problem anyị nwe abụ ofu ọ bụrụ ịbụa ife anyị nwere na be anyị kịta in fact nsogbu karị ọ dị too much. Sista makwa na be anyị ka ọkụ ya na-agba ndị mmadụ agbakọ juo mee na airport Samụmbakwa airport kama nwaanyị ga-ewe fonu na-akpọ ndị agha akpọsị kpọba na airport na-agbakwa ọkụ ife na-eti idebe bụ Jizọs akọwarọlụ ndị ọfụma. Ndị ga na-eme ihe ọ bụrụ ịnọ na-eti Jizọs chọọ ihe ị ga-eme. So sista nke a bụ na ọ ka efia ka ịghọta anyị ma agba ọsọ na be nna be anyị bụ be anyị amanyekwanụ mmadụ amanye ọ chaluo mmadụ ebe a ọ ga-adị fọsto maka na anyị na-afa afịa ndị mpa anyị bụbu ụzọ fịa ifefe afọ kọọla anyị ọba anyị fịa kịta wee vene ọzi anyị nwamazi ka anyị ga-esi ga eme ife agwala anyị oge na-ebu na omee n'ike nke kịta anyị amụrụgo anya ka azụ ka anyị na-agba ọchịsị ife ga-emenụ mana onye Yoruba ama azụnye nwa ya aja n'ọnụ, onye Hausa ama azụnye ya aja n'ọnụ, onye ọbụla gba wing ya. Onye be anyị jere ọrụ oyibo bụ na-agụ ya ọ ga-ana maka ebe a bụrụ be nna ya o jere ọrụ oyibo nwere isi aja elu bụ ụlọ dị ya ọnya decide ịlụ ọ chọkwa na ọ ga-arapịa rent anya out ma ọ sị na ọ ya tụrụ ya ndụ ya nke a gbasara ya nna onye ọbụla nwee nke na-abịa anyị mee nke anyị ga-eme ka mmadụ anyị ezu ike ihetego. Oliver Dikoku ọ gụrụ egwu oge asị onye bi tenant be mmadụ na ọ dịrọ mma ịkụ flawa na bụ n'ọnụ anyị ka a ga-anụzi ọ bụrụ na ife anyị gwụrụ na anyị kwutere ya so ọ dịgo ka ọ ga-adị sista udodị ntị na-anụ ife bụ nke dị n'ime nke a bụ mma ka eji achọ. O megokwa ndị Igbo many times yo mana udodị ka anyị nọkwa anyị nụrụ onu ozi pasị ụmụ ihe onụrụ ya udodị sure.